Daalụkwanụ ndị ọma na-ege ntị, ekene m nwoke kene nwaanyị wee sị nke onye chiri onye azụela asị m ndụ azụ mmiri atana mazụ anwụna. Biko ozi a na-ezigarịa nwanne anyị nwoke nke a na-akpọ Nnaa TV. Nnaa TV ka m na-ezigara ozi a. Biko inweta ozi a, biko zigarịa Nnaa TV. Bifo ngaba na ife m chọrọ igwe ya n'ụbọchị nke taata, ka m kenegodie n'ọlụ nke ọ lụrụ alụ, maka na ọ gbanigo ka nwoke. Ife ọ na-eme ọtụtụ ndị mmadụ ama amenwe, and a sị na ebe too dike na nke o mere o wee nwee ike wee mekwa ọzọ. Nnaa TV, ana m ekene gị n'ọlụ ọma ị na-alụ iji wee jikọta ka ndị Igbo bịakọta n'ọnụ, bịakọta n'otu, wee nwee ike wee kwuo okwu dịka ụmụ nwanne, ka anyị fụkwana nwanne anyị anyị kpọọ onye ụmụ nwanne anyị. Ana m ekene gị n'ọlụ ọma ị na-alụ iji wee jikọta ndị Igbo ọnụ, ka anyị nwee ike wee malụ na onye Igbo na nọ naanị ọcha bụ onye Igbo, onye ịka bụ onye Igbo, onye Ikwere bụ onye Igbo, and ndị mba ndị ọzọ niile bụ ndị Igbo. Ana m ekene gị maka na ọ dịrị izi wee sị gị jide ka iji, maka na onye asị anya jide ka o ji na ọ na-eme ọfụma. Wee sị gị daalụ. Ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taata, ozi nchọrọ izili gị. Awọchi m ife onyonyo nke ime ebe imelụ nne anyị mbụ Her Royal Highness Ọmụ of Anịọcha, and ka m gechelu that interview ntị, o kwuru ọtụtụ okwu, and o nwere ebe ọ na-achọla ịga, and ife kpata na ọ chọrọ ịga ebe dịgasị anya, ebe ahụ ị na-ajụ ese bụ maka na n'uchie ọbụla gị nwa kwesịrị ịbịa ije ahụ ịbịa. Ya na onwe ya bụ aka na-achị obodo ka ọ bụ, and o nwere ife aka na-achị obodo ama akwụgasị ihe dị anya. Ị na-anya n'ọnụ mmiri okwu ya, yes, o kwetara na ya bụ onye Igbo, onweghị mgbe ọ gbanyalụrụ ya. Nya nke ahụ bụrụ ya, and o nwere okwu ọzọ metụrụ ọnụ si na ndị Igbo the political irrelevant. Ihe kpatara ya bụ na anyị ejikọrọ anya nọlọ n'otu. And nke ịbụọ bụ na ọ sị na ndị Igbo anaghị ebunata investment ha n'ụlọ, na ha kesachara ekesa, ihe mee ụjọ atụba anyị. Nke ahụ bụrụ ya. Now ife chọrọ ịyọ gị Nnaa TV, ife chọrọ ịyọ gị maka na gị nwa ga-emenwe imbido gị already, and ife dị iche m ga-asị na ị na-aga na-emeti ha mụnwa mma na onwurukwa n'ebe a nọ kịta wee sị ka mmebie, maka na nọlọ mụ na be anyị mmasị nwe ebe a fedetewe nyawa ka m ji wee sị na m ga-ekenegodo gị, maka na iji ị na-eje ọ dịrị izi isi ka banye ebe a si ebe enyi banye ebe enyi ọ dịrị izi. Ekenekwa m ya bụ nne anyị, bikos mmasị na ọ nne anyị ka ọ bụ. Ana m ekene Ọmụ of Anịọcha nke ejikwa nne ọha wee malụ. Ekene m ya ka o si wee kwuo okwu, ka o si wee wotu obi ana wee kọwatụ ọtụtụ ife ọ kọwa dị, wee na-asị Nnaa biko ana m ayọ gị, ị nwere ike ịbịa na be anyị mbụ daiz na ndị nke ejigodo nkwetegodo nnemegodo ife bụ Igbo anụ a, this 5 steeti nke na Anambra, Imo, Abia and Enugu na Ebonyi. Ị nwere ike ịbịa dị jebe ha n'ofu obodo niile a dị iche iche, ndị igwe niile ahụ n'ebe a, ka ịjụbagodo ha ese ka ife kpata na ha chọrọ imiti ndị ọzọ ahụ, ndị Igbo ndị ọzọ nọ n'ofe mmiri, ka ife kpata na ha chọrọ ije mee ka ha malụ na ha ncha niile bụ otu. Then ị nwekwa ike ịchọta ndị bụ ndị anụ a na-akpọ ndị ọha na eze ndị Igbo, nke onye isi ha kịta bụ George Obi ọzọ. Ọ bụgo na ị nwetara George Obi ọzọ kịta, enwekwa ndị isi ha ndị nke chichagolu wee pụọ. Ị nwekwara ike inweta ndị a, maka na ọ bụ ọlụ ọha na eze ndị Igbo. Ọlụ ị na-alụ bụ ọlụ dị elu ndị ọha na eze na ndị igwe be anyị. Ka ịjụka na ndị dịka John Nnaa Nwodo, kedu ife kpata ha ji wee yala imeki this move ọ bụ ngịnwa na-eme,
maka na ị na-anya na nkata gị na nne anyị akpalịkọta, o nwere ebe na-ebe ọ chọọ ikwu okwu, ọ nete gị anya asị na ịka bụ ụmụazị na ọbụlọ gị nwa kwesịrị iweta dịso okwu anụ a na ebe ahụ isi wee bịa na-enwelu ndị igwe nọ ebe ahụ, ndị nọ na klaasị ya, nya ruling klaasị, ndị traditional klaasị, ọbụlọ klaasị minulom na ipeka ka ịghọta m. Ọ bụ ndị dịka ndị igwe na ndị ọha na eze a kwechiri ịga ije anụ a and amaghị ije a n'ife onyonyo, ha nwa kpakọrịcha nkata wee kwete, ha guzigazie anyị nwa bụ ụmụazị ha ka anyị wee gabazie kesowezie kpọkụtewezie ndị ụmụazị ibe anyị na ndị ụmụ okorobịa ibe anyị wee jikọtaba aka ọnụ. Mgbe ahụ amalụ na ndị igwe niile anọrụgodu n'otu asị ndị Igbo, maka na o nwere ife ọ ga-eme kịta dịka ebe ahụ ọ na-achọrọ ịga, o nwere okwu dị aṅa ọ ga-ebe okwu ndị nke ahụ ya na ya nọdobe hibusobia ya and ọ chọrọ ya ahụ ọ dịka ha ekewebazie ekewe onye a bụ ihe dị a. Biko Nnaa, ana m ayọ gị biko, ị nwere ike ịjụba ndị igwe na ndị ọha na eze kedu ifefa na-eme aka ha na-esetigasị iji wee mee ka ndị ụmụ nwanne anyị a ndị nke nọ ndị ike ikwere ịka Anịọcha, Anịọma and ndị iche ha ncha niile ebe niile ị gagoro, kedu ifefa na-eme iji wee kpokọta ndị ọnụ ka anyị bụrụ dị n'otu amalụ nọ ndị Igbo bụ ihe a. Maka na ịbịa n'ugwu ha ncha niile nọ n'otu ịgba na Igbo. Biko achọrọ m ka ịjụgodu ndị igwe be anyị na ndị ọha na eze ka anyị nukwuo nke ha nwa nwere ike ikwu, then ka ha nwa ịgwazie ha n'ọnụ ha nwa ka ọ dịrị ije make this move ị na-eme kịta. Maka na ọlụ anụnwa ị na-alụ ihe a bụ ọlụ okenye ka ị na-alụ ihe a, mana ife iji wee lụ ya o gosi na ndị ọha na eze ndị ahụ ọ dịrị adago mba. So Nnaa, biko ana m ayọ gị biko inweta ozi a biko try ya, megodu ndị ọha na eze interview ndị dịka Nnaa Nwodo, George Obi ọzọ and the rest of them, jụọ ha kedu step ha tekigoro iji wee kpokọta ụmụ nwanne anyị bụ ndị Igbo a ekewapụ maka mgbe a na-eke steeti wee kenye ha na South. Kedu ifefa na-eme iji wee unite ha together ka anyị wee nachiete bụrụ ofu Igbo. Maka na ama m na ọ bụ agha Biafra ka a nụchara agha Biafra ka anyị ji ụfọdụ ji wee pretend wee na ha bụrụ ndị Igbo eji wee ihe niile a ji wee na-eme, mana ọ bụ ọlụ ndị ọha na eze ka ọ dịrị ji wee kpokọta anyị niile ọnụ. Biko Nnaa, ozi a na-eziga ama m na ị ga-afụ ya, mana efu ya biko try ya putukwa n'effort jụkana ndị igwe ndị dịka Obi of Ọnịcha, eze ndị Nnewi and igwe Chris Ọranụ, Nwafọ Ọranụ of Ọmọ and the rest of them, ka anyị malụgodi ihe ha na-eme gbasara ụmụ nwanne anyị. From there ebelieve m na ha nwanye enyikwa ọtọ wee gaa, maka na iji anụ a bụ ọlụ dịla ọha na eze ka ọ bụ. Ọ gụcha ka ọra m n'ọnụ wee sị gị daalụ rinne n'ọlụ ị na-alụ, ada na mba na anyị na-afụ aka ọlụ gị, jisi ike na nke ị na-eme, maka na anya si anya jide ka o ji na-eme ọfụma, a sị gị jide ka iji na ị na-eme ọfụma. Afa m bụ MAP eziokwu bụ ndụ one in Biafra land. Ndewo. Ife ozi a biko try ya mekwa ka mmalụ. Ọ bụrụkwa na enwere ike ọnụ ị ga-eji mee ka anyị kpakwa nkata mekwa anya nwekwara ife dị aṅa nna chọrọ ikwu hie, mana m ga-agwa gị ma nweta nwa akara ekwentị gị. Daalụ, ka emesịa. Ndewonu.